ndị Igbo bayi ụwa dịkwa n'egwu ụwa bụkwa n'abịa ọnwa dị eri ego na mama anyị ajekwubede chikerie ezinne nne mụrụ Nke Nke Enyi Izuogu gburugburu 1 to 12 nne mụrụ Chief Dr. Sir Ikenna Aniche ọgaranya na-enyere ogbe ya aka ọgaranya na-abụ ojecha nata mama ya nwunye na-ene n'ebe a ebula akwụkwọ dotarụ Nke Nke Enyi si ya na-ege ndị ya utu eji enyere aka Nke Nke Enyi nyechakwala aka na ọ natakwa ọzọ nne ya pasikwara ya akwụkwọ ndị eji enyere aka n'ebe dị nị mama anyị bụ ijecha bata n'Izuogu iruteru ebie onwe mkpaji gị ịbịakwute na ahụ mama ọkpọba nwu ya Nke Nke Enyi Izuogu gburugburu 1 to 12 bịa kene na onwere onye ji enyere aka ebe n'ebe egbue nwa ya ebute ga-enyebela aka n'edinanụ mama anyị o mechie n'akwụkwọ ya n'ụwa onye aka nri igwe m werube akpa odeji nji m n'onu ike na mama ya nana aririe ụmụ Igbo aririe n'ala na-azụ nwa ọ na nne na-abụ nwa ya jecha nata ogbue mgbe ajala chido n'aka tinye beribe niile aka egogwu ụnabụnana n'ụwa babịa ọ dị nka ya nwụ na anwụ ọnụ lọlọ Mrs. Chinyere Katrina Aniche nnọkpara n'anụ Igbo bayi nnọkpara n'anụ ụwa babịa onye ọbụla mebekwa ọgọ n'ụwa nwa babịa mama rest in peace agịrịrị Igbo abụ ọkụ n'ime ọnwụ Nke Nke Enyi Izuogu gburugburu 1 to 12 dibe n'ọnwụ o doro m anya na mama anyị nọ n'aka nni Chukwu achara ugo nwanyị enenebe ejega ọlụ ugo bụ eze ojiọma ji ejekwa igwe ọ na arịrị egbue m mama rest in peace ọrụ ọmụ ịrụrụ arụọ n'Izuogu n'ibe eme nya ka eji eji na-echeta mama ndị Izuogu na-akwa ndị Imo Steeti na-akwa Igbo niile na-akwa mama nanụ mama rest in peace adịrị egbu m